biko kwuo onye isi onye chetakwa ka ikenere anyị onye maka mbọ ndị tụrụ anyị onwe nke ise tụnyere gị nọ mbụ biko ọ na-adị m ọsịsọ Ugwumba ihe mbọsị ezigbo onye m eze ndị Igbo na Benin Republic ha nwoke tegete Chief Dr. Ebuka Onunkwo gị onwe aka Chief Ebuka Onunkwo onye isi Seahorse kpọrọ m na tupu agba Christmas anyị kenewe ome ọsị m Ugwumba biko zitere m ihe kara ekwentị akara ahụ na-akụ ka m wee ume ha a na-eme ọdọgbunyere m ọda akpụ ana m asị Ebuka Onunkwo Chukwu gọzie ego enwere nke nna achọghị ịkọ mana 2013 Ebuka Onunkwo zọpụtara m na mmemme anyị mere na Trade Fair Complex ebe anyị kpọzuru ụmụaka niile ụmụaka Igbo niile ụmụkụrụkụrụ ụmụaka anyị na-emere ha Igbo Children's Day akpọ ha ka a na-asụrụ ha Igbo anyị kpọrọ mama maji kpọọ ọtụtụ ndị mmadụ anyị emebugo nke mbụ kpọọ akị kpọọ Emeka Ike kpọọ ọtụtụ ndị ọzọ kpọọ ma ibu ha oru mbọsị ahụ asị ndị Boko Haram jigo na-abịa Lagos onye ọbụla withdraw ụmụaka ego niile anyị spendịrị mgbe ahụ na-ana ka ọ na-adanye mmiri Chief Dr. Ebuka Onunkwo wee pụta wee maa m 500,000 nke mbụ nke na-eme ka ndị ọja ọmakwa m ọzọ 13 years ago na iwe funu sụọ m ego nwoke ji nkwu ya sụọ m ego ndị ụgwọ na-abịa anamasị ha nwoke m kulo down ka isi jee m oyi bịa ọfịs on Monday ka nye ego akwụsịrị ụgwọ niile anyị ji biko gwara m ya na ma pụtara ya ofu ọkụkọ nke ya eji ụdọ wee kpụ nnukwu ọkụ kara aka ma pụtara ya ofu ọkụkọ ọ dị mma Chief Dr. Ebuka Onunkwo anyị na-asị gị daalụ anyị ma na nke a achọburu ka ị gaa anyị na-aga nke dị n'ihu ka ojego na-eje nke dị n'ihu ka ọ pụtara mbọsị a n'ime ahịa ndị be ha kpọọ ụmụ anyị ka ha 10 million ibi na anụmachọ ịga na nke ebe tika ọkwa na ịchọkwa isoro mgbo anụmachọ ịga na nke izu na-abịa abịa ngwụcha izu na-abịa abịa aga m aga na nke nru ebe ahụ ikekwa ọsị m ma o buru ofu ụgbọ na ebe ahụ ka kere ego dị nke o mere eme ka ike wee dị ime ọzọ Seahorse Chukwu gọzie